UPU India branch. UPU India branch. Umwezanam Progressive Union. Anyị bụ Umweze. Maka nne m mụrụ ụmụ mbido iti egwu n'anya na nwere onye mụrụ egwu n'aka ya ibe jisi na na-akụrụ ọjị akpụo bụ maka na a na-achọrọ nweze achọ na mba ibe na mara nweze n'ọgbọ okwu maka na onye nna ya kwụ n'ọgbọ n'ọgbọrọ mba ikpe ga-amị ya na mma nwamozie ugaba mmanwụ abatete orimiri abago mụ na mmanwụ egwu malemara ugbo Sunday nwamozie ugaba osisi ọjị na-ebulu onwe ya mkpụrụ ọjị na-ejila aka ya puo a na-akụrụ ọjị akụ maka unu n'anya n'ọfịa na-enwere osi rili nọ n'ọfịa apụlụ bụ osi ọ na-amị mkpụrụ eji enwe ego mana mmadụ na-akụ apụlụ akụ ntị alịkwa enwere osisi ọjị ka eji ekpe ekpere ọjị ka eji agọta ndụ n'ọnya ka eji akpọ Chukwu ma mmadụ na-akụ ọjị akụ ịfụgo na a na-akụrụ ọjị akụ osisi ọjị na-ebulu onwe ya ugegbe achọghị imelụ unu mmanwụ ka atalụ na ịta n'egwu ekpili maka na egwu malịmarụ yesisa ụlaga onye ma a na-akụrụ ọjị akụ ọbụla ndị ka egwu na-akpọzi chimọbụla ndị ka egwu na-akpọ ugebe ọbụla ndị ka egwu na-akpọzi anyị abazia n'afọ nnụnụ anyị efeidefelu ndị a akwụsị agbata obodo nwekwudo ndị nwe ya anyị nwekwudo Umweze n'Igbo ọbụna Umweze kalịla akalị ịnanya ndị were ego nọ n'imebe ndị gwụrụ akwụkwọ nọgwụ ọfụma ndị chiri echichi riri nne aga mekwuzi ọna ya ala ibe ya anyị wee na-akpọsị ọchịagha worldwide ọchịagha na egwu anyị ka anyị na-etinye egwu anyị na-etili onye bụ mmanwụ egwu anyị na-etili onye nweliba Super Naija nwaitila mgbolo Super Naija nwaitila ọkafọ ọchịagha n'ịga dị nke bụ chiemana n'India nke na-edekọta UPU anya n'India ọchịagha na ibuka ọchịagha dịka mmọnwụ ọchịagha dịka igiliga onye Chimeleze na nwa ịnalụ India bute ike ọchịwọ yesisa
ishi a na-eli akụ. Get money, chop money, money come. That is the way. Ezebila na-eli akụ nwa mmeke, a na-eli akwa mmeke ezi oyi mụ. Ọkwazikwa egwu mụ na nke iyi nweli. Sikonyela ọtọ. Lue Lagos mesive dị mma. Sizie Lagos nwe naba ndị ya. Afọ nnụnụ ka ose naba. A na-eli akụ. Ndị ejibili n'India. Anya kpọwaza ndị Friday. Nwezi Olisa. Provost anyị ka anyị na-akpọ maka na ọnya bụ Provost UBU India branch. Chomem Ugaba Ugebe hugola na-akụrụ ọjị akụ. Osisi ọjị na-ebula onwe ya. Onye meji agwatụ Amịra nwa Igbo ngige egwu na-akpọzi Amịra n'India. Amịra dike Amịra nwa Igbo mmanwụ. Amịra nwa Igbo dogwu. Amaechi agwatụ ndị India unuka egwu na-akpọ maka na ọkwa unu lekwala le. UBU India branch. Chinedu Amaka onye mama Chinedu Amaka Agogo BRO UBU India branch. Ọ ga-abalị gị. Kedụzi maka Mmeze Ifeaka aka Akunne Wan Nanam ma n'India ka ị nọ. Onye ọma na Chineke nna gozili gị egozi. Akunne Odogwu Akunne ọmọgọ na ịga dị yo. Akunne ọmọgọ na tabasị ya na ugebe n'ebe akwa. Akunne ikpe na-amara nwa eze n'ọgbọ. Anyị nwee na-ekwu egwu n'ike ikwu ogwu Vice Esisa. Kedụzi maka ike mụ na mụ. Ike mụ egwu alọ ike mụ nwanne m. Ike mụ na mụ. Ike dịka oyi Vice Chairman UBU India branch. Ọ ga-abalị ike mụ egwu alọ na ọ ga-adịle gị mma. Oyi ọma na ị ga-adị. Ike mụ mụ na anyị bụ nwanne. Ma ife adịrị ọka nwanne. Ife ji eme ọgọ bụ maka echi. Anyị nwere ekele onye achana mụ Emeka Dos Secretary UBU India branch. Onye achana ọgba Emeka nwanne bụ na dike. Gị na chi na abọ dị na mma. Anyị nwere na-akpọkwu Jude Emeka Treasurer India branch UBU. Ndị India kalịla akalị. Ụmụ eze na na-achọrọ nwa eze achọ na mba. Ikpe na amara nwa eze n'ọgbọ. Onye ndị bụ eze ga-abụ eze. Kedụzi maka Anthony Titus Ifezuo Patron UBU India branch. AKA Anaya Anthony Ifezuo. Ọnwa tabosu ka egwu na-akpọzi. Jatụrụ Lion nwanne Chinedu iwu ọra. Jatụrụ Lion ọnwa tabosu bụkwa mmiri. Maka ịma na mmiri na-enwere ilo. Kedụzi maka Edechia Ọbọnọ Akpọ Ilu Ugebe. A na-akụrụ ọjị akụ. A na-akụrụ ọjị akụ. Osisi ọjị na-ebuli onwe ya. Mmiri mmanụ ugo wụli arụo. Osisi ọjị na-ebuli onwe ya. Anyị ka nọ n'India. Anyị nọdụ n'India na-emeli India mmọnwụ. Ugebe
nwa mozie Chukwudi Obiora ka egwu na-akpọzi egwu a na-etili ndị jeliba egwu a na-etili ndị butelika egwu a na-etili ndị niile iwe a na-egwu a na-eme a na-akụrụ ọjị akụ ụmụ eze ga-adị ụmụ eze na ọbụ n'ugwu isi Chikeluo Ọkafọ akpọ na onwe ya akpụkpọ nwanne Super Naija Mbolo Ọkanwa Chinedu Onyekwa Chinedu n'India Ebube Dike Chinedu Ọkanwa Chinedu Ịba na mara nwa eze n'ọgbọ Chinedu a na-akwụrụ ọjị akụ Odinigba gwa ala n'ọzọ ya Odinigba gwa ala na tawazi ya na ugebe n'ebe akwa ndị dị amụ na unu na-abụ gama manya bụrụ ọgụ manya bụrụ mba ibe nketili unu ga-abụ egwu epili Ifeanyị Chukwu nnekwe ịma na Ifeanyị rọ Chukwu Ọkanwa ọ ga-abalị a na-akwụrụ ọjị akụ osisi ọjị na-ebuli onwe ya mmadụ na-akwụrụ ọjị akụ n'ọhịa osisi ọjị na-ejela gị ya ugebe mmanwụ abatete Ịlarị Chibata Okeke Onowu na India nwanne m Ịlarị nkike egwu na-akpọ Ịkpa na-amara ọnwa eze n'ọgbọ Financial Secretary UPU India branch a na-akwụrụ ọjị akwụ osisi ọjị na-ebulu onwe ya anya kpọba Izichukwu Itetobigi isi nwa mama Izichukwu Ọkafọ Iteto nwanne Ekwenze nna iru Iteto n'India Nezioni Samson ka na-ayọ Chukwu aka Ọbaba Bayelsa Odogwu n'izulu kama ndị ejibili n'India Yesisa Ọlaga a na-akwụrụ ọjị akụ osisi ọjị na-ebuli onwe ya onye ka Okeke eze nwanne m onye ka Okeke eze onye ka Nwokeke onye ka na a na-akwụrụ ọjị akụ a na-achọrọ nwa eze achọ na mba weze pụta ibe amale kedizi maka Egbunike Ifeanyị daalụ ọfọma Nwachukwu nwa Jizọs nwanne m ọfọma Nwachukwu ọfọ UPU India branch anyị wee na-elotezikwezi nwanne m Emmanuel Ọfọzọba Ọfọnisokwe na ibili Ọfọzọba Chukwu Emmanuel nwa Ọfọzọba ndị India unu ka egwu na-akpọ anyị si mama n'unu UPU India branch niile ugwuru jijekwu na ga-eji nata ife na-ekere ime mmadụ onye si na ife ga-eme unu isi ya ka ọ ga-eji bu unu jebe ije awala unu naba ije awala maka na unu zuru ka eme ọkwa unu
lali gbogbo ụmụ eze ebuka eze dike ụmụ eze obodo dike kwenu ya anyị ya yesisa chọmmam ugaba chọghị manụ unu mmanwụ UPU bịanụ ka mụ na unu gbalie egwu ekpili na-enyezi m nsogbu egwu ekpili a na-enyezi m nsogbu ekpili na-ejuzi m nla mana ma ya ụlọ ahịhịa supa ọbara nwa itili ọka afọ nọzikwa nso mgbe ị ga-esi ndị anata ị ga-ebunye m moto duto n'ikwere m ya na nkwa moto m ga-eji tinye bụ egwu ekpili ka ọ nwekwa mụ na unu omume mmemezikwa ịkọlọbịa egwu mwa akalụsi abara asụọ ya nri na ya na ndị mmadụ na-ekwusi n'ọbụrụzi m titele egwu ekpili na nam adaka na-esi onye nwere igbo bongo ka nka n'aka na-alụ egwu ma injinia Ifeanyi Kubo dike ha Kubo ịbụzikwa na orimiri atụ nnu maka na abịa n'ọlụ a asị kwube agụba ndị mmadụ etu esi alụ egwu ọfụma ọ bụ na agwụ ya nọ Ifeanyi nwa mama ọ bụla onye ilo na-akpụ anya na-akpụrụ ọjị akpụ ọrụ ịlụrụ n'origo nne ọlụ dị mma nwere ụgọ dị mma Ifeanyi nwa mama injinia anyị na-achọ nwa mama nacha lụbanọ Chineke nyere gị n'aka mana ebe anyị nọ bụ India branch anyị na-emelu ndị India mmanwụ achọ m ịgwa ndị India okwu ejebe na mbọ kwamala nwa bụ nwa obodo kedu ife unu na-eche ọ bụ onye ka unu na-eche unu na-enye ndị India Igbo niile juru n'India eju ndị batara azava nna mụrụba mmụ eze unu ga-azazikwa ava nna ka njuwa ikpe na mara nwa eze n'ọgbọ ọ bụ onye ka unu na-eche Super Niger onye ka unu na-eche tukwujegwa ọkwọ ma ọba nwata kwacha ka osolo gala lie nwata kwacha na India hey ugebe mmanwụ chimu chọmmanwụ ugebe mmanwụ chimu ịfụgo na a na-akụrọ na ọjị akụ osisi ọjị na-ebulu onwe ya chakol ọchịlịmma ezigbo nwa m dala ọrụ ọchịlịmma nwere egwu agaba unusi mụ nwere egwu gaba Ifeanyi Kubo unu asị mụ nwere egwu gaba n'iru ndị Ifeanyi ga-agbakwa egwu ma ọ ga-atekwakwa mụ na ndị India omume ọ ya ekwe gị na ndị India omume iwu chọmmem ibe na-akọrọ na besa India ibe na-akọrọ ibe na-adị maka ụmụnne m ndị India si na mmụ eze nna m konyiri wee banya n'afọ nnụnụ fafegide feluo n'India akwụsịzi ya onye ọbụla chọba ibe oge li maka ọchọ nke ya na-enwere ilo Super Niger ọgịlịga ọwụwa Super Niger mmanwụ bụla bụ nwoke afọ natala na ugebe na-akpọ gị na ugebe na-akpọ nwanne ihe maka ibe adịrọ ka nwanne chọmmem ugebe chọmmem ugebe kiri ugebe chọmmem ugebe seliva ugebe timmem ugebe
akpọrọ UPU India branch Umuezanam Progressive Union na India. Umueze n'ọbụ unu bụ isi unu afụgo na mmadụ na-akụrụ ọjị akụ agwa lelegbuo m n'egwu agwa lelegbuo m egwu egwu ebili na-enyezi m nsogbu ibe jizina na-akụrụ ọjị akụ Sọnde nwamba osie arọbụnagụ ka na-ebu m maka nne m amụmụ n'ụwa mbido iti egwu tiegwu arọ na abụ tiegwu arọ ịtọ mgbe anyị na-ebido egwu ebido ibe anyị na-eti bụ egwu ọkpọkọlọ Sọnde etiketa egwu ọkpọkọlọ Chike n'ụwa nwee kpọ m ọsị m Sọnde m gbado egwu ahịa achọ m iji egwu alọte nwanne m na-ale mmụọ enyi na-abụ ọgwụ ide hei alele egwu m agwalele egwu m Sọnde nwa ugebe mfaba agwalele maka enyi abụ ọgwụ ide maka enyi ọgbatụla enyi akwụwo ọ lụrụ ọlụ ọfụma tie egwu etu kwesịrị ka o tie egwu kama na enyi atọrọzi atọ n'aba nwa jụbọ gịnị ka na-emezi ibe a kedu ibe ọnwụ ji egbusisi ndị egwu anyị ga-etizikwu egwu ka m jụa egwu atụba Sọnde nwa ugebe abọgwụ ịnalụ ọnọdụ mma enyi nalụ ọnọdụ mma ka ochele mgbe anyị ga-abụ n'obi Chukwu abọgwụ ugebe n'ebe akwa gị kedu ibe mere Sọnde ji ebe akwa maka enyi maka bịanụ n'ọma mbala yutu ndị tile egwu ma ndị haịlaịfụ ma ndị egwu ebili o nwere ego eti ka ọgbatụla enyi itie ka ọgbatụla enyi ị ga-agbapụta ka enyi UPU a na-akụrụ ọjị akụ osisi ọjị na-ebulu onwe ya UPU nwasa dị efu na mba nwanụlịa a na-akụrụ ọjị akụ osisi ọjị na-ebulu onwe ihe mmiri mmanụ ugosali arụ mmiri mkpu maka egwu na-akụrụ a na-akụrụ ọjị akụ osisi ọjị na-ebulu onwe ya n'elu ụwa anyị nọ